Why can I come on because Bob and Massimo do the long to the long wine? Because no, I'm going to I've tried so much hard, I tried as much very, very hard. Candidate in Okwano, one man, I am the mother in Cousin case in Kaleza. Not just one beacon. Does it mean that I will the energy and like this and with the energy and YG? I rather attack Boko Haram. I rather attacking an unknown gunmen on the east. I rather attacking under hijack ESN Mazenam the Kano Whippet. I rather whipping them strength here, advocate here for the release of Mazenam the Karane post every day, every blog and everybody be and Nabago. Mande upcoming content creators, Mande Neme, Mande Mbaka made me blogger, Mande Evangelist Ebuka Obi made me blogger. Everybody need Kuyana Basara just because na case of Yana Mbaka na Evangelist Ebuka Obi neme. Unu mana obu na ekubi ekube. Obu na ekube okwu anu ekube na okwu anwe ka o si dị. Mana nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Iji na wee sị na maka alakere ụka iwe na-ekwu oke ebe na alakere ụka, then why not ilike nke like use your platform to advocate for ihe dị mma. Onye Jizọs na ha akpọrọ ụmụazị be anyị na-ete ha pọtị n'ahụ ka ha wee kpata ego ole ha na-afọrị ha ka ha wee na-ehu ọkụkọ dị ndụ ajị. In you, ever since your existence na Igbo as onye Igbo, if you go ebe mmadụ pụta wele ọkụkọ dị ndụ na-ehu ya ajị, a na-eme ya steady akụkọ dị ndụ ehogide ya ajị hụkpọọ ya ajị. Ọ bụ na ese m n'iji aka wee fipịa isi nke ahụ akakwe n'edi, mana nke akụkọ dị ndụ no matter the cry, no matter the pain, na-ehu ya ajị were ke n'aka gị tụwa onwe gị mbọ na ajị hụpụta onwe gị ajị n'ahụ ka efu ka o si adị. Mmadụ ewee tụchagide gị tụchapụtacha gị ajị ahụ niile dị gị n'ahụ. How cruel can some of you be? Mana case Evangelist ihe anụ nwapụtazi kịta Evangelist Ebuka Obi na Mbaka Saga ndị mmadụ tinye ọnụ na-epushi ka asị na gịnị dị ihe ahụ na-emebeghị na Nigeria nwanụ ka nnụzi ya gịnị dị ihe na-emebeghị na Nigeria nwanụ ka ihe dị ihe ha na-ekwu ikwu na-akwụbeghị ikwu. The people will not just allow somebody to rest for once. Bikonu, I don't want to get angry over this issue maka mmadụ eme mbụọ mmadụ ibi ya sub million ọnụ. Mana before then nene this video unu fu ihe me nji aba mba n'ụbọchị nke taa ka ọ dịnụ. Because when you want this video, kawa finish share this video. To them, the likes of Onyeze Jesus and in the Dibia, name bisu and Iwa na umukolobia ini was sent to Kahau. Man Ebuka Obi we kwensu na anya. Onyeze Jesus and the likes of him. Ufodo mu Dibia daje fucho umukolobia ba na ni today. Sina na-eje na mmiri eje asa ha ụchụ, sina na-egburu ha ite, sina na-egburu ha wele, sina na-egburu ha so many things. Ha nọdụ na-anya thousands of ụmụ okorobịa baye ana n'iyi all in the quest na-achụ ego. Ha emechi ọnụ na Ebuka Obi onye ya ahụ their greatest nightmare. Esi na ndị Igbo n'idi ga-enyere ha aka, ndị Igbo n'idi ga-emerụ ha ebere. Honestly, amumife misplace priority ndị Igbo ji wee wuru a top notch. Oge ọ na ka ndị Igbo ya nọ n'ụlọ ha na-agba ọkụ ha na-achụ oke. Ụlọ ha na-agba ọkụ ha na-achụ oke. Na ife ụmụ nwa dibịa na ndị nwa dibịa stroke ndị pastors daje ụmụ okorobịa banye na Igbo na-ana n'iyi. Why a lot of ndị anọ na Facebook ya eji ekwu okwu ebe oke ite ha ncha niile ma ndị anọcha obodo oyibo oke ite ha ncha niile dọcha na bụ ụmụ nwa dibịa niile anọ ebe a. Ife na-ewe m iwe na ha ya anọ obodo oyibo na-ekele mụrụgho na ndị ọcha ahazi eje ụka na ndị ọcha ahazi agụ Baịbụl na ndị ọcha ahụ emezigono. Ndị ọcha ọ na-agwa oke ite, ndị ọcha ọ na-eje na mmiri eje asụ ụchụ, ndị ọcha ọ na-achụ aja. Ana m ajụ na eziokwu, ndị ọcha ọ na-ekpere alụsị? The simple question ụnụ ya aza bụ one ka ụnụ fụda n'ala ebe ndị ọcha buje mgbamgba ite debe, ma ọ sịrị na ha gwọrọ Igbo bụ isi atụ, ma ọ na ha gwọrọ awele, ma ọ na ha gwọrọ ite adaka na ndị otue. Ndị ọcha ọ na-eme ọsọsọ Baịbụl na chọọchị ka ụnụ mana ndị ọcha hazi na ndị ọcha hazi onwezi ife ha ji Baịbụl eme na onwezi ife ha ji ụka eme. Ọsọsọ Baịbụl wu ife ụnụ mma anyị na-eyuzu na Nigeria ka dị effective na Nigeria dozi effective be ndị ọcha.
na neighborhood ahụ ịnọ be ndị ọcha ugboro one ka ifuru ebe nebo start generator ọ na ya ha so generator na Nigeria ebe a ugboro one ka ịfụda n'ala ebe anọ katara be ndị ọcha ahụ ịnọ ewu ọkụ ọ na aha ewu ọkụ na Nigeria ebe a ilo one do na surrounding ebe ahụ ibibe ndị ọcha ka ataghị ha ata one ka ataghịrị na agbata obi ube nna ya na steeti gị ana m ajụkwu na ajụjụ ndị ọcha ka si na ịda abụọ carbon na true petrol na-aba na electric vehicles mmadụ one n'ime ndị be anyị afọ ọdụda n'ala ịba bọs aba bụ ọkada ma ya wuruzie na-echenjiri from fuel carbon emission ba electric vehicles ụnanya emenatala onwe n'ebele unche n'ụka ndị simple kwonu na ụnụ antichrist. It has nothing to do with it at the moment they buy. It has nothing to do with at the moment they buy. When I say no fake miracle, okay, onye jealousy na emeri fake miracle. Obasalo, you should be concerned about one day nwoke ahụ je bubata ite ye nyu nso ube na yo. You should be concerned about one day nwoke ahụ je na akpọbata mmụọ ye nye nso ube no n'ọdịnihu. You should be concerned about one day nwoke ahụ je na mortgage ndụ ya na nke ofu ebe. Yeah? You should be concerned about one day nwoke ahụ eje napụ 3 million, napụ 5 million na achọrọ egwori oke ite na rie ego ahụ rie. How I wish unu esi na-etu a drag ya the likes of onye eze ha na ụfọdụ ndị native doctors a unu na-eto na-akụrụ aka ha na-anakọsị ụmụazị baa ya ego wee je na-emere investment unu emechisi ọnụ ife niile a ha na-eme a na-eme ebe ndị ọcha at least ụka ndị ọcha ka na-eje ụka Bible ndị ọcha ka na-agụ Bible nọ na onye ife unu na-ekwu na ọhọzi etu anyị si eje ka ndị ọcha si eje na ife duzi iche na nke ma ije so ụchụ a ma ịgwọ oke ite ahụ ma ịgwọ ite adaka ma ịgwọ awele ma ịgwọ ibubo na ndị otue ma isi na-akpọ onye oje chụọ aja na ndị ọcha ha eme ncha and it has never contributed to the development of ndị ọcha. It has never contributed to the development of ndị ọcha. Then unu sizie na alụsị ụna do very powerful no sị na ndị ọcha abịa bukọrọ ya wee na-abịa why na alụsị ahụ ndị ọcha bịa bukọrọ na onye hụ ndị ọcha nsogbu why na o disturb development ndị ọcha ife ha woje jedewe na museum etu ha ji wee were ndị blacks wee na-eme exhibition before ha were jedewe na museum ka ndị be ha bịa na-enene ka anyị nyere onwe anyị aka mana anyị sizikwa na ya enyere onwe anyị aka ka anyị nọlụ chụgharịba na Ebuka Obi chụgharịba na ndị pastọ arinji wuri ife juru unu n'ọnụ ya wuri ife juru unu n'ọnụ agbacha ọsọ agụọ mile ọ na ndị Igbo wu a typical example of ọ na meghe onye ndị Igbo ahụ elenu nata lesson gwa m na ndị nwa dibịa niile anọ n'ala Igbo a onye eze ha ndị dibịa stroke pastors mmadụ one n'ime ha do not able to create half of the employment in the pastor critical mmadụ one n'ime ha na-eme even charity work more than the pastors a ịghọtago mmadụ one n'ime ha na-eweta as half of development in the pastors a na-eweta na their area the enemy of progress mmadụ bata program ọ sịghị na nwanne na cross go outside ị ka nọrọ na-atị nke outside niile ahụrụ nọ gụndụ kụnụ pastor a lot of you people na-ekwuso na cross go outside o nwere ife pasitara anything akpọba na show glass onye nọ na Nnewi ba ya eme business ya goro ife niile ọka go nwe experience ọ nọ go with ndị ọcha mee business with ndị ọcha kpọnata ndị ọcha ba ya kampụ ndị ọcha ba ya ụfọdụ n'ime ha nwere ndị ọcha wụ expatriate ha na-akwụ ụgwọ hia ngụnwa nọrọ n'obodo oyibo na-achụ ego na-atụtụkọ ego n'ala oge ọ na-ekwugharị ya na okwu ise ife ya dapụrụ n'ọnụ ụwụ na nwanne ngụnwa pụta na Amerịka na akọ like this amamife unu na-akpọ Naijiria amamife ị na-akpọ ifu na ọ dụrụ gị mma ihe anataghị ya ọ maka na ọ dụghị ọrụ mma ka iji wee nọrọ ebe ahụ nọ ọ dụka ya sị n'obe ndị ọcha ka anyị eji wee na-emejọ the way anyị eji practice Christianity ọ dụ na Bible onwe mgbe Bible dere n'obe ndị ọcha na America or no Europe ya wụ the measure of our Christian faith or our Christian practice ede onwe mgbe ederi ndị lu ha na practice etube ha si wee dụ ọ dụzie ka ha be ndị ọcha ọ na-afịa ọsọ Baịbụl na ụka wee fụlụ na ndị ọcha hazi eje ọfụma otofife ndị ọzọ jenareto na-esoro n'ogbe iwu n'ebe ahụ ibi n'obodo oyiwo
instead of onye adewu nata development ebe a ma ọ chụọ ego ijere ịchụ chụta ego nata na ọdụ ọrụ ụmụ iwe nọrọ ebe a ọ sọfere nwe ife bupụrụ fọm ebe a bujeghi ebe a iruo fesi ego ahụ ị na-achụ skwere ndị eriri eri ụmụ okoko mabatakwanụ nke ụnụ bịakọ ọnụ mabatakwanụ nke ụnụ bịakọ ọnụ na chifu ụnụ ụfọdụ ndị anọ ba ya na-echu obodo oyibo ka na-echu mmiri na-agba Turkey na-agba China kpọrụcha ma ndị ọcha kpọrụcha ma ndị Americans debe ha hia na-akwụghị ụgwọ as expatriate ndị ọcha na-achọrọ ha achọrọ bịa hia ụfọdụ n'ime ha chee ibi obodo oyibo ha bata ka big boys ị nọrọ ebe a na-ata ha ụfụ na-akọ stori ị na-akọ achụwa na ego chụwa baịbụl na ụka chụwa baịbụl na ụka ịghọtago at the end of 10 years or 15 years or 30 years ịnata ebe a bịa na-agụ briji ọnụ na-achagharị anya na-emughesi anya ka oke ekwuchakwa na nke ọha n'ọnụ ịma na ọnụ m na-ada ajọ njọ daalụkwonu.